bịakwanụ na charị nwa mgbafọ agbachikwa na main market Onitsha wee sị na 1 week na ya gbayebekwa ya na ya amaghị ndị ọdụ ịgbachie for 1 year na ọ gbasatakwa ọrịa na obi hokwa Onitsha na ya bịa bikwa bụ n'Ọka na Anambra steeti. Hai bịakwanụ na ndị Onitsha main market ya dakwa n'anya bụ iwu charị nwa mgbafọ wepụtara wee sị ka emechie ife gbasatalụ sit at home na Anambra steeti. Charị nwa mgbafọ nọkwa ebe a wee na-asị na ọ bụrụ na ya bụ atụmatụ ọ tụpụtara ka e wee mechie sit at home every Monday, na ọ bụrụ na ibi na Anambra na-eme biznes na Anambra steeti, na ọ bụrụ na ọ dịghọ gị mma n'ahụ na gụ bukọrụkwa ngwongwo ka ị malụ steeti ọzọ iyi abanye na ya bụ atụmatụ ọ tụpụtara na-aya emezukwa ya dịka o si wee kwu. Bịakwanụ n'ole jirigokwanụ na ndị Onitsha main market na charị nwa mgbafọ na-etinyezikwa ọkpa n'otu trouser na nke ikpeazụ a. Unu makwa na charị nwa mgbafọ makwara ọkwa mmiri maka ozizo na o mekwara announcement mana ABS mana n'izu niile dị na Anambra steeti wee sio na ya chọrọ imechi sit at home na ya bụ atụmatụ ndị IPOB ENS IPOB tụpụtara wee si every Monday ka a na-anọ n'ụlọ ka e wee mara na ya hapụ Nnamdi Kanu n'ime ụlọ nga na ya bụ atụmatụ na charị nwa mgbafọ sikwa na ọ chọrọzie na Anambra steeti na ọ bụrụ na ị na-alụ olu oyibo niile ekuzi nkuzi na gụjekwa ebe ị na-alụ ọrụ on Monday, na ọ bụrụ na gọọmenti na-akwụkwọ ụgwọ ọnwa iwe ghara ije ebe ị na-alụ ọrụ na-aya ewepụkwa 20% n'ego ụgwọ ọnwa. Na ọ bụrụ na ị na-azụ afịa ọ bụrụkwa ndị na-azụ na streeti ị na-azụ afịa n'ebe ya bụ emechie afịa agbachie ụlọ afịa na gụjekwa ebe ị na-azụ afịa on Monday, na ọ bụrụkwa na unu ejeghị na ya agbachikwa ya 2 weeks na 2 weeks ya abụkwa ayọgidie mgbe o ji wee chọzie ọgbaghe ya na n'ụlọ ahụ unu chọrọ ịnọ ka unu nụọ ya wee fụ isi ya. Bịazikwanụ na ndị Onitsha main market ya dakwa n'anya bụ iwu na-asịkwa na Monday anụnwa na o nwekwa onye afọ na Onitsha main market. Charị nwa mgbafọ wee kpokọrọ ndị ọrụ uwe ojii na ndị ọrụ agha na ndị ọrụ nche wee jee ebe ahụ wee gbachie ya chiriki gị na-azụ akpịa hei si na ọ ya agbaghekwa na ya ma ndị ọdịrị ịgbachie 1 year na ife o nyere fa 1 week na ndị na 1 week anụnwa o nyere agbakwa na ọ ya agbaghie na emekata wee gbaghee ya olukwa Monday mbọsị ọzọ enwee ndị emepeghị ụlọ afịafa na ya agbachikwa ya na ya agbachizie ya na nke ikpeazụ a na unu na ya etinyekwa ọkpa n'otu trouser. Hei okotorigba bịakwanụ ka unu gere ọ bụrụkwa m okọrọ ife mfụkwara ka m wetara unu ka ị gwazie m na ya bụ atụmatụ charị nwa mgbafọ tụpụta na ọ dị mma ka ọ na ọ dịghọ mma. Okotorigba o subirigokwanụ na Anambra steeti na nke ikpeazụ a. Hey! This whole main market and all the adjoining these things will be locked down for the whole of this week. There will be no market anywhere here. Are you hearing me? Each Monday will come and inspect. If people are not in their respective shops, it will be shut down again. If you like, I don't mind shutting down main market for the remainder of this year. I'm just from Oka. Everywhere is open. And people are going about their businesses. Then you come down to Onitsha. Come down to main market. The once reputed market as the largest market in West Africa. Okay? Yes, sir. And I have just driven all the way from the junction with Ose to this place. Through much of Johnson, I've seen through Johnson, I've seen through Bright, and the shops locked up. I've peeped inside, a few persons here and there. I know that people have done this sit at home on Mondays for quite some time now. And as they say, you know, an abomination that lasts a year becomes culture. No. This can no longer go on in Anambra. You either decide that you want to trade here or you can go elsewhere. This main market, if you don't want it open, I'll come and take bulldozer and level it. Are you hearing me? And I'm very, very serious about it. I'm not joking. Going forward, any Monday, any shop that is not open will be locked for 1 week. And let me tell you this. As I'm speaking to you now, when I finish this whole main market and all the adjoining these things will be locked down for the whole of this week. There will be no market anywhere here. Are you hearing me? Each Monday will come and inspect. If people are not in their respective shops,
it will be shut down again. If you like, I don't mind shutting down main market for the remainder of this year. If you don't like it, go elsewhere and trade. But if you are here, we're not going to allow this. It's plain economic sabotage. And also, we suspect whoever closes their shop to have some criminal intent. Those who shut down their shop, who lock up their shops on Mondays, are saboteurs, and we suspect them of having criminal intent. Now, this market is shut down. I've come here with the Commissioner of Police. I'm here with the Commissioner of Police and with the security agents. You see the soldiers. Instance for the first 1 week. If we come on Monday and it is locked and any shop is not, we'll lock it for 1 month. No, no, even now, Onye choice of your beer, onye choice of your Anambra is open to everybody. Everybody is welcome to trade in Anambra. But if you must trade here, you must abide by the rules. And the rules are that markets are open Monday to Saturday. Yes. And the rules are that markets are open Monday to Saturday. If you are not prepared to open your shops Monday to Saturday, then leave Anambra, go to elsewhere. Simple. Period. Okay? So, this market will be shut down for the remainder of this week. It will not be open tomorrow. It will not be open on Wednesday. It will not be open on Thursday. It will not be open on Friday. It will open again on Monday. And if we come on Monday, you want what?